Father, Holy Son, Holy Spirit, three we name thee, while in essence only one, undivided God we claim thee, and adoring bend the knee, while we own the mystery, and adoring bend the knee, while we own the mystery. Immaculate Mary, your praises we sing. You reign now in heaven with Jesus our King. Ave, Ave, Ave Maria. Ave, Ave, Ave Maria. In heaven the blessed your glory proclaim. On earth we your children invoke your fair name. Ave, Ave, Ave Maria. Ave, Ave, Ave Maria. Ave, Ave, Ave Maria. Ave, Ave, Ave Maria. All right, have a good one, buddy.
n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Nne m na Kristi, tata ka ụka gazuru ụwa niile na-eme nnukwu mmemme nke a na-akpọ Corpus Christi, mbọsị eji echeta n'ụzọ pụrụ iche arụ n'ọbara nke dị nwa anyị Jesu Kristi gbara n'elu obe iji were tọrapụ mụ na gị. Tata kwazi ka ụka na-akụziri anyị na Jesu binyela anyị n'ụzọ pụrụ iche mgbe niile, na ọ na-abịakwazi n'ụdị achịcha na mmanya anyị esi na ya na-enwe nnukwu mmekọ nke anyị na Chineke. Anyị na-ekene Chineke onye nyere anyị onwe n'ụzọ pụrụ iche, na-ayọkwazi ka ọ nọgide n'ime anyị mgbe niile, ka aka ya na-edu anyị ọpụpụ anyị niile na mbata anyị niile site na Kristi Onyenwe anyị. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa ka anyị natazi isi a na-arụnye Chineke ebumnobi ndị ahụ niile. Anyị na-erunyekwazi masị n'ụwa n'ụzọ pụrụ iche maka ezumike mkpụrụ obi Joy Emeghali, ọ bụ ndị CWO na-etinye ya n'ekpere.
Chibụzọ na Chioma Nweke anyị na-enyekwazị masị n'ụwa maka birthday blessings maka Chibụzọ na Chioma Nweke. A na-enyekwazị masị n'ụwa maka njem udo nke ezinụlọ Nze na Lọlọ Izikele Egwemjelu maka akwamozu nwekwana ike nata n'udo. Enyekwazị masị maka udo na ịfụnanya nke ụwa. Ụmụnna ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Yukaristia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m gwa Chineke ji ike niile. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'elu kasị elu.
onye nwe anyị, ọ bụ gị hapụrụ anyị emume ncheta ahụhụ gị na ihe ọgbụgba ndụ nke dị ịtụnanya. Biko mee ka anyị na-esekpuru ihe omimi dị nsọ nke ahụ n'ọbara gị n'ụzọ anyị ga-esi hụ uru nke nzọpụta gị n'ime onwe anyị, gị bụ onye dị ndụ na-achị na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Jenesis. Melkizedek eze Salem wetara achịcha na mmanya ebe ọ bụ ụkọchukwu nke Chineke kacha elu. O jiri okwu ndị a gọzie Ebram. Ngọzi nke Chineke kacha elu, onye kere n'igwe n'ụwa, dịrị Ebram. Ngọzi dịrị Chineke kacha elu, onye were ndị iro gị tinye gị n'aka. Abram nyere Melkizedek onyinye otu ụzọ n'ụzọ iri nke ihe niile ọ dọtara n'agha. Okwu nke usebrowa. You praise forever in the line of mercy coded. You praise forever in the line of mercy coded. You are a priest forever in the line of Melchizedek. The Lord said to my Lord, sit at my right hand, till I make your enemies your footstool. Till I make your enemies your footstool. The escapes of your power, the Lord will stretch them forth from Zion, rule in the midst of your enemies. Oh, praise forever in the yours is priestly powered in the day of your birth, in your holy splendor, before the day star like the dew. I have forgotten you. The Lord has sworn, and he will not
according to the order of Melchizedek, according to the order of Melchizedek. Peace forever. Give glory to the Father Almighty, to His Son Jesus Christ our Lord, to the Holy Spirit who dwells in us, both now and forever. Amen. Forever, in the line of Melchizedek. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Ihe m natara n'aka Onyenwe anyị ka m nyefere unu n'aka, nke bụ na n'abalị ahụ a raara Onyenwe anyị Jesu nye n'aka ndị iro ya, o were achịcha. Mgbe o kelesịrị Chineke ekele, ọ nyawa ya sị, nke a bụ ahụ m nke a na-enye n'ihi unu, na-emenụ nke a na ncheta nke m. Mgbe ha risịrị nri anyasị, ọ narakwara iko otu aka ahụ sị, iko a bụ iko ọgbụgba ndụ ọhụrụ n'ime ọbara m. Mgbe ọbụla unu na-aṅụ ya, na-emenụ ya na ncheta nke m. N'ihi na mgbe ọbụla unu na-eri achịcha nke a, na-aṅụkwa iko nke a, unu na-ekwusa ọnwụ nke Onyenwe anyị ruo mgbe ọ ga-abịa ọzọ. Okwu nkosebruwa. Salvation, loud with hymns of exultation, Christ your King and Shepherd true. Bring him all the praise you know, he is more than you bestow. Never can you reach his due. Special theme for gladness giving is the quickening and the living. Bread today before you set, from this grant of gold partaken, as we know by faith unshaken, where the 12 at supper met. Full and clearing out your chanting, joy nor sweetest grace be wanting. From your heartless praises burst. For today the feast is holden, when the institution olden of that supper was rehearsed. Hear the new laws of oblation by the new king's revelation, and the form of ancient rite. Now they knew the old effaces, truth away the shadow chases, light dispels the gloom of night.
What he did at the supper seated, Christ ordained to be repeated, his memorial ne'er to cease. This is for our guidance taking, bread and white we hallow making, thus our sacrifice of peace. This the truth each Christian learns, bread into his flesh he turns, to his precious blood the wine. Sight had failed nor thought conceives, but our dauntless faith believes, resting on a power divine. Here beneath these sea signs are hidden, priceless things to sense forbidden, signs not things while all we see. Blood is poured and flesh is broken, yet another wondrous to learn, Christian I know to be. Whoso of this food partakes does not rend the Lord nor breaks, Christ is whole to all that taste. Thousands are as one receivers, one as thousands of believers. Eat of him who cannot waste. Bad and good the feast are sharing, of what the lives do preparing. Endless death or endless life. Life to these to damnation, see how like participation is with unlike issues rife. When the sacrament is broken, doubt not but believe this spoken, that each serves outward token, doth the very whole constrain. Not the precious gift divides, breaking but the life tides. Jesus still the same abides, still unbroken does remain. Lo, the angel's food is given to the pilgrim who has striven. See the children's bread from heaven, which on dogs may not be spent. Truth the ancient times fulfilling, Isaac bound a victim willing, Paschal lamb's life with blood spilling, manna to the Father sent. Very bread, good shepherd, tend us. Jesus, of thy love befriend us. You refresh us, you defend us. Your eternal goodness send us in the land of life to see. You who all things can and know, O on earth should food be bestowed. Grant us with your saints true lowest, where the heavenly feast you show, fellow heirs and guests to be. Amen. Alleluia. Pam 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 tan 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 pam tan tan pam pam pam. Alleluia. Amen.
I'm the living bread that came down from heaven, the bread of life, says the Lord. Whoever eats this bread will live forever. Hallelujah. Amen. Amen. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'Oziọma dị Asọ nke Luka dere. Jesu narị igwe mmadụ ahụ nke ọma gwa ha okwu maka alaeze Chineke. Ọ gwakwara ndị niile ọ dị mkpa ka emee ka ahụ dị ha ike. Ma mgbe chi bidoro iji, ụmụazụ ya 12 ahụ were bịakwute ya sị ya, zina igwe mmadụ ndị a ka ha gaa n'ime obodo nta niile, n'ebe niile mmadụ bi n'ala ubi ndị a gburugburu, chọta ihe oriri na ebe ha ga-eje n'abalị, n'ihi na ndị mmadụ ebighị ebe a anyị nọ nso. Mana Jesu sịrị ha, unu onwe unu chọrọnụ ha nri ha ga-eri. Ha were zaa ya sị, ihe anyị nwere ebe a bụ naanị ogbe achịcha 5 na azụ nta 2. Ị chọrọ ka anyị gaa n'onwe anyị gote ihe oriri mmadụ niile ndị a ga-eri? Ndị mmadụ n'ebe ahụ ruru 1,000 mmadụ 5. Jesu were gwa ndị ụmụazụ ya, gwanụ ha ka ha nọdụ ala, keenụ ha ka ha nọdụ n'igwe n'igwe, 10 mmadụ 5, 10 mmadụ 5. Ụmụazụ ya were mee ihe ọ gwara ha, were kee ha niile ka ha nọdụ ala. Jesu nara ogbe achịcha 5 na azụ nta 2 ahụ, lenie anya n'eluigwe, gọzie ha, nyawaa ha, nye ya ụmụazụ ya ka ha kesara igwe mmadụ ahụ niile. Ha niile riri rijuo afọ. Ụmụazụ ya tụtụkọtara iberibe fọdụrụnụ were tụtụjuo nkata 12. Oziọma ka o sebụrụ ụwa. Ka anyị si n'oziọma nụrụ nweta mgbaghara njọ. N'oriri dị asọ, eluigwe n'ụwa na-emekọrịta. Chukwu na mmadụ abụrụ otu, ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa na-emekọrịta biya ọma, bụrụ otu n'ime mmụọ, ọrụ ebube, ọrụ ịtụnanya, omimi Chineke, amamihe n'onwe ya. Ịhụnanya ya ebukakwa, ụmụ mmadụ kenenu Chukwu, dona
ekene dịrị gị Chukwu. Amen. Tata ụka na-eri oriri. Ofu ihe kacha mkpa Jesu hapụrụ wee naba. Ihe anyị ji bụ Catholic, that's the thing. Maka na ọtụtụ ụka kịta na-anatazi oriri asọ, ụfọdụ bụ biskit, ụfọdụ bụ banana, ya na-anata. But this is what makes us Catholics. Even the Anglicans, who are closer a little bit, the immanent presence of Christ. Na Jesu no. Nenube ona Manuboa nota de ngozi site n'ịgbakọ ndị ụkọchukwu. Ọ naghị agbazi mee ịgba ọkọ ndị ụkọchukwu. Asị gịnị na odo dị asọ gacha mmanya abụrụzi mmanya ọ bụrụ gịnị ọ bụrụ ọbara Jesu. Achịcha abụrụzi achị ọ bụrụ gịnị ọ bụrụ ahụ Kristi. That's what it's called, the transubstantiation, the change of the substance. The Anglicans were had about co-substantiation. The Anglicans believe na emeche erughari achịcha Jesu bịa omegịnị ọpụọ. But for the Catholics, the immanent presence of Christ, He comes, He remains with us. All the time, onya tata bagini nechi, kasi zatigini, Lord the reade, all the fool, ogane megini, all the haderede, all the time, we are with Him. I don't know how many of us believe in this. Paul, yera yegini barake betigini, nihe natara bugini, na Jesu wera chagini dara chagini, yawa yendo mazeya, na nakuombe chani hedi nosegini gini. Hoc facite in mea commemorationem. Do this in memory of me. Na emeno kagene na ncheta nkem oya kamera for the cosmos na eme. In memory of me. Mana ebe anyị were nsogbu gịnị mmadụ one kwenyere na Jesu na Eucharist dị nsọ. That's the problem of our faith. Mmadụ one kwenyere ka ọkwa ibe gị bido ibinie. Ọ bụ ya ịchịkọ ibe ịchịkọ aka ịchịkọ aka ibe wefute ile. Do you believe in that? Ọ bụrụ na ịbara sequence agụrụ n'oyibo o nwere ebe ọ na-asị gịnị na nnu mmadụ na-anata onye njọ na-anata onye ọma na-anata ihe onye ji ka ibi ya ji mana a na-arado ụgwọ dị iche ụfọdụ bụ ndụ nke ọzọ bụ gịnị ọnwụ. Ọ bụrụ na a gụrụ Igbo wee understand the meaning unu ịnatakwa ịnata mana ọnọdụ ịnọ abụghị ọnọdụ nwanne gị nọ. Ị mara ị na-anata ori n'ụlọ ụka nwere na-abụ ilekwa anya ibe ibi ikwe emegịnị ọgana na-eme njọ ime na fanda ibinye soro ibe gị ọfọ soro ibe wee na-ele. Ọ dị ka ihe mere ofu ebe n'ezi agụ ofu nwaanyị kụnyere ije nata oriri kụnye onye ala na ọrụ windo wee nyụọ anya hei na mgbe ori ebighị kwe mgbe ori ejewekwe obi ihukwe o jewekwe fada agbahakwe mgbe ori na-ezu oshi fada agbahakwe mgbe ori na-ayọ ọyị fada agbahakwe mgbe ori na-aka ashịrị o jewekwe o meghe ọnụ o rie ya. The madman believes na oriri abụghị for onye ọbụla. No, not everybody. Ọ ndị nọ gịnị n'ọkwa. Not even for Occalis. Oge ịnọkwa Gracia. The madman was surprised. Na mgbe ori ebighịkwe o jewekwe the father agbakwe mgbe ori na-ezu oshi fada agbakwe mgbe ori na-amụ nka o meghe ọnụ o rie ya surprise maka na dị mgbe ori ya maara ekwesịghị iso megịnị rie oriri a. Ya maara mgbe ori ka o si akpa agwa ọ dịghị qualified for this banquet, not for everybody. Nwoke ezi agị jiwe na ndị ụka na-aghọrị ha na-ekwu oyiye origbodo oriri afọ achọdọ ọdụ n'ọkwa Gracia na-aghọ abatakwu ya. No, ọ bụrụ for everybody. You have to be prepared. Ị na-abata n'ụlọ ụka before you bịa n'ụka sef ịmago whether you are qualified again or not. Ọ bụ ọdọ ọsọ ibe gị nekwa ya n'aka onye nke bụ ikwe ime na fadna togo onu ọgana anaghị ọkwa gana anaghị. When the time comes ị mara gịnị ka ọgana anaghị ka ọ bụ ọgana anaghị. Ya bụ ihe a bụ ihe ọma Jesu hapụrụ anyị.
eluigwe nwere na-emekọrịta dị ọma bụrụ otu gị n'ime mmụọ. And Jesu mechara ya, ọ hapụ ya na ras, ọ mara nke anyị ji bụrụ mmadụ, anyị ga na-emejọ imejọkwa mee gịnị? Go and reconcile with your God in confession, the sacrament of reconciliation. Gị na Jesu ekpezie, ibe mee gịnị? Ịnata oriri ya nsọ, itozu etozu. Ya bụ na is a mystery, is a miracle na Jesu hapụrụ ya gịnị? Ahụ na ọbara ya, ndị na-enye ndụ for the journey. Ọ ma na ike adịghị anyị, that we, at the times we become weak. When you become weak, in our own so it gives you strength. Ma ọkwa na ikwenyere maka ụfọdụ bụ jọs ụfọdụ ekwenye ha jọs nọ ka anyị mee ihe ibe anyị na-eme bụcha ọ bụkwara ya bụwa anyị sogoro ibe anyị jee. No, you should have that singular faith and belief in that Eucharist. Therefore na tata Jesu na-akpa ya oku gịnị? Ị na-ata atọ jụọ onwe gị ajụjụ, maka ọ bụrụ na Jesu na-ama ndị na-etozughị ụla ihu anyị na-aka bụkwa akpụ dịka efetakwa ebe ọkwa na-etozughị oke ego okporo isi. Onye ọbara na ebe a ka evugo apa vụrụ akpụ ọbashi, o nwere onye mara ihe ibie na-eme. Also Jesu mara. However you are, God knows. Man doesn't know. Onye ka ya na-eze gị na fara amakwa na mgbe ore na-ezu oshi, na fara amakwa na mgbe ore na-agba akwụna. Mana only one man knows that. He sees beyond and knows who is qualified. Tata nzukọ na-akpa anyị oku ebe ọ bụla Jesu jere gịrị ihe ọma ọ hapụrụ anyị, ka anyị nwekede value for it, ka anyị fụ ya ka ihe ọma, fụ ya ka nri ọ ga-abanye rie n'ụzọ kwesịrị ekwesị. Oge ikpeazụ onye anyị ndụ ebe ebe. Udo dịrị unu. Ekwe m n'otu Chineke, n'otu Onyenwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna mụrụ tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụ emeghị ya eme, ya na nna bụ otu ihe n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were arụ na Virgin Maria, site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị. N'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, ọ nwụọ, enye ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwuo, ọ rọgoro n'eluigwe, ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya, ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwanyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpele nke ndị kwerenụ, mmadụ ịtọ ga-edu anyị n'ekpele. Chineke onye fụrụ anyị n'anya, anyị niile agbakọtago n'iru gị, ọkacha n'ụbọchị tata anyị na-eme mmemme nke gị bụ Chineke bịa nọnyere anyị, nke iji wee bịa binye na ndụ anyị. Anyị kwenyere na ịbụ Chukwu anyị, anyị kwenyekwazịrị na anyị na gị nọ mgbe niile. Anyị na-achọzi were ọnọdụ ezinụlọ anyị na mkpa anyị dị iche iche gosipụta gị, nwee nchekwube na ị ga-aza ekpere anyị.
ka natazie n'isi a narụnye Chineke ebumnobi ndị ọzọ niile. Ihe ndị a niile ka anyị yọrọ ma kwe na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi Onyenwe anyị. Chineke ji ike niile nara nọ. Onyenwe anyị, nna dị obiọma, biko were ebere nye nzukọ gị onyinye nke ịdịkọ n'otu n'udo. Ọ bụ ihe ndị a ka a na-egosipụta n'ụzọ dị omimi na onyinye nke ndị a anyị na-ehunyere gị. Ayọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọ n'elu ụlọ.
wenite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwanụ Chukwu anyị ya ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke jikere na onye ji ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị. Ya bụ ezi ụkọchukwu dị ebebe, onye dowere emume aja nke dị ọkpụ, o nyere gị onwe ya ka ọ bụrụ ihe ejiri chụọ aja nzọpụta. Bịa maa iwu ka anyị na-achụ aja nke a na ncheta nke ya, ka anyị site n'ịnata achịcha ndụ na emume nke a dị asọ gosi ọnwụ ya ruo mgbe ọ ga-abịaghachi ọzọ. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. Oseboro ụwa Chineke kere igwe ndị ya, ebube gị jupụtara n'eluigwe lala. Hosana, Hosana, Hosana. Nna anyị dị nsọ, ezie nsọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site irukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ, nke o jiri aka wee nara were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka unu. Otu akwa ka o siri mee mgbe ha risịrị nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta.
anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Dị nwenụ m, cheta nzukọ gazuru nwere na-eme ka o so okiri ịhụnanya ya na popu anyị bụ Leo, bishọp anyị bụ Robert na ndị ofelota gị niile. Chetakwa ụmụ nwanne anyị ndị Chukwu nke ebido na-arahụ ụra, were ebere kpọpụta na ihe nke ihu gị. Anyị na-arịọ ka ị meere anyị niile ebere, ka anyị soro ebeji mara na egozi ndị nke Chukwu osefere nsogbu dị ya na ndị akpọsọ na-egozi na ndị na-emere uche gị n'ụwa were keta ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebe site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Nna anyị nọ n'eluigwe, zọpụta n'anya anyị na-arịọ gị ose bụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta n'anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstọl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile.
ụmụnne m na Kristi, nenụnụ nwa atụrụ nke Chukwu, nenụ onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa. Anyị niile nwekwa n'isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. Ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee rue na ndụ ebe ebe. I am the bread of life. You who comes to me shall not hunger, and who believes in me shall not thirst. No one can come to me unless thy Father beckons, and I would raise him up, and I would raise him up, and I would raise him up on thy last day. The bread that I will give is my flesh for the life of the world. And if you eat of this bread, you shall live forever. You shall live forever. And I would raise him up, and I would raise him up, and I would raise him up on thy last day. Unless you eat of the flesh of the Son of Man, and the drink of his blood, and drink of his blood, you shall not have life within you, and I would raise it up, and I would raise it up, and I would raise him up on thy last day, and I would raise him up
Ka anyị ya yịọ. Onye nwe anyị, i sitere n'oriri ahụ n'ọbara gị nke a dị oke ọnụ anyị na-anata n'ụwa na-egosi anyị akara nke ịdị ụtọ gị. Biko mee ka anyị jupụta na aṅụrị dị ebighị ebi nke ịbụ Chukwu nke bụ onye dị ndụ na-achị ebe ebe. Otodri Jesu, second collection. Otodri Jesu, you have an announcement in the parish. Next week, the second collection will be for the religious education program. We count on your generosity. The annual Catholic Appeal Bishops campaign is in progress. Our goal for this year is $24,367. As of now, we have $11,307 in pledges. Thank you for your support. We still need $13,062 to reach our goal. Please help us accomplish it. Every gift is important. Pledge envelopes are available in the back pews. Thank you. Biko, as we read this every Sunday, Biko, I'm sure that many of us receive already the envelopes, or you have the envelopes already. Please, maybe do not submit your own pledges. The flower circles from our garden are now available for dedication during the summer months. The minimum donation is $30. We have 29 circles available. To reserve yours, fill out the form in the bulletin. We regret to inform you that in accordance with the directives from the diocese, the Sunday 12:15 p.m. Mass will be discontinued. Also, the 1:30 p.m. Igbo Mass will be moved to 1 p.m. These directives will become effective starting the first week of July. Here I mean is that after next Sunday's Mass, the other ones coming, Gauzi, 1 o'clock. Please, you know how we tell everybody, maybe I hear Mass sign at 1:30. So because I'm gonna go others, members, visitors, now our Mass, starting from the first Sunday of July, that is after this Sunday, Nabiano. Then Mass will say 1 p.m., not 1:30. I know somebody called me this morning asking my church I would today. See an oka will say 1:30. But after next Sunday, it will we will be having it from 1 p.m. In addition, in accordance with the diocesan regulations, the Mass stipend will increase to $20
beginning in July. That is when you book Mass, it's no longer going to be $15, or now it was 20. Today, religious articles from the Holy Land are being sold in the lobby. Please stop by and show your support. The process will go toward protecting and preserving the sacred sites in the Holy Land, as well as supporting the artisans who handcraft these items. Thank you for your generosity. You have outside. So if you grow your own, this is the one from last year. I bought so many things from them in the past, including crucifix. Today, on Friday, June 27, we will celebrate the solemnity of the Most Sacred Heart of Jesus. We will have a bilingual Mass at 7 p.m. We hope you can join us. It's not stated here, Father. Is it an obligatory day of service? What day? That's now Friday 27, June 27th. Okay. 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 So, but the Mass here will be 7 p.m. bilingual on the 27th. Okay. Please be sure to this portion, number 8, that's not to read just at 12:15 p.m. Mass, so that doesn't concern us. Please be sure to read Father Jose's letter in the bulletin and pick up the tablet newspaper. Otod Rejeso. Abasama is here now. I think our general meeting. So most of our other announcements will be limited. So I go in our basement, we will discuss them. But Ndibe Nze Reka and Ure Egwim ha lotago and ha chọrọ a little Thanksgiving. So please, I ain't got joining her. But
ana bụ isi ije. Na nso onye mere anyị ji ekene Chineke n'ụzọ pụrụ iche maka ụmụnne anyị ndị jelu akwamozu nọ 3 weeks gbaalịsịa ihe niile agbalị up and down. Chineke jikwa aka ya wee dunata ha. Enyemaka anyị dị n'afa dị nwenụ. Chineke onye fly n'anya, anyị na-ekene gị. Anyị ama ekenekata gị kwụsị maka na anyị na-afụ akala gị na ndụ anyị. Anyị na-afụ nchekwaba gị, anyị na-afụ ike gị, anyị na-afụ mbunye elu gị. Anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche maka ụmụnne anyị ndị jelu welu kwanyelu nne ha ugwu, nne ha rapụrụ ụwa n'ụwa, ndị jelu baa akwa. Gị bụ Chineke eji aka gị wee fichaa ha anya mmiri, wee nwee ike duo ha na njem niile. Ha mekwanụ ya bụ akwamozu n'udo na ọṅụ, welu nye honor to whom honor is due. Nwekwana ike wedunata ha n'udo. Anyị na-ekene gị. Anyị na-ayọkwazi ka ị nọnyelu anyị niile n'ofu n'ofu, nọnyekwazila ezinụlọ ọnụnwa ndị nne ha rapụrụ, wee na-asị ka ị bụrụ nne ha, ka ị bụrụ nna ha, ka ị bụrụ chi ha. Ka ihe ọbụla nne ha hụ na-enyelu ha aka n'ezinụlọ ha, ka gị bụ Chineke nyebezielu ha aka. Anyị na-ayọkwazi ka mama anyị zuru ike na akwụkwọ site na Kristi onye nwe anyị. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Otori Jesu, biko Nze Ereke and Ure would like to talk to us for 1 minute. Otuto dịrị Jesu. Otuto dịrị Jesu. Biko no ụmụnne m, ruka fada shiri ikwu. Njem na gara awụhụ ịgbaga mkpara n'ekwe. It wasn't easy. Beshite na amara nke Chineke. Ihe niile gara n'anya ya. Chineke ọ nọnyere anyị. True and true. Na njem anyị gara. Mgbe ụfọdụ anyị gara gbuo njem otu n'Olohu, I take it for granted. Ma enwere ndị na-aganụ ihe mkpọbi ụkwụ nọrọ ha. Ma ihe dum anyị mere, ma na Rivers State, ma na Abia State, ma na Imo State, mgbagharị niile na ndị niile bịaranụ agara gbuo ihe na n'udo. Onye ọbụla laruo n'udo. Asị m ekele na nsọpụrụ niile dịrị Chineke. Ejikwa m ohere a na-ekele Fortunata. Anyị niile ego hụrụ mma kama ego anaghị aga oji. Ọ mmadụ ka a na-eji eme ihe. Asị m aka na unu ji na Fortunata na asị m Chineke gbaa anyị niile ome n'aha Jizọs. Biko anyị amaghị otu anyị ga-esi ekele unu. Asị m ibewe, anyị abewe. Mgbe anyị bewere, unu sokwa anyị bewe. Ma ekpere unu, ma sọpọtụ niile unu sọpọtụrụ anyị. Amaghị m otu anyị ga-esi asị Chineke kelee unu. Kama ana m arịọ Chineke at your own point of need. Ya nọrọkwa nga ahụ gbaa unu ome. Ihe ndị aka anyị na-arịọ sitere ha Jizọs Kraịst onye nwe anyị. Ndewonu. Fortunata. Fortunata. Asị m ewere ohere a kelee onye ọbụla. Obi dị m I'm so happy to belong na church a. N'ekpuru unu
ma ị nọnyere anyị ma ihe dum unu mere anyị. Ọ naanị Chineke ga-akwụghachi unu ụgwọ mmaji kwụrụ mmaji in Jesus' name. Thank you so much. I, especially Mua, Emremona, appreciate so much. Onye ọbụla. Thank you guys. Thank you. Ama m otu m ga-esi ekele unu, but ọ Chineke bụ onye nọ n'eluigwe ga-akwụghachi unu. Thank you. Utodiri Jesu. Agbasa mas anyị nọ na basement. Enwere refreshment from Nzenalolo. So na basement ọ gaghị awụ na parking lot. Ka a ga na-eme ya. Onye isi ndị nna, biko come for just because I want a meeting after. But can you have opportunity congratulate Alvendra on her first Holy Communion? Bia, come. Onwa Sir and Dr. Mrs. Mwako. All Natalo First Communion na parish the hands so makana sometimes to commute from Long Island to here. Na daily parents difficult with the timing. So mana mgbe mụ na ha na-ekwu nsị today ka ọ natala olili a. Mana asị m na ebe ọ natala anya burukwa onwe bịaba here ka anyị ka anyị kedewe Chineke n'ofu na ha ncha dịcha mma na onye ji elulu ebuọ na ọ ga-eme gịnị ọ ga-eburucha ha niile maka ọnwa ya ama m mgbe a mụrụ ya anọ m ebe at least abịa m Fortunata 2014 amụọ ya na 2015 so aka m nwee ọfụma eweda mụ before m bịa but at least ndị nke a so na ndị izizi amụrụ by the time m nọ ebe a already so ifugo etu o tolugbo so na ọ na-eto anyị nwa na-aka nka alright ka Chineke jikere nne onye fly n'anya onye na-edu anyị onye na-agọzi anyị onye nyere go ohere n'ụbọchị tata anyị na-eme mmemme nke Eucharistia dị asọ ka anya bụ Jesu onye nke biligo n'ime gị nọgide n'ime gị ogologo ndụ gị niile ka ọ rapụ ikwe ka ịzọfie ụkwụ kama ka o binyelu gị na-edu gị na-agbazili gị n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Congratulations, sir. And part of receiving First Holy Communion is maturity. Am I right? You see, we kept you all by yourself in this seat. So it's not mommy again, it's not daddy again, it's not junior, it's not nobody. Because you're matured in Christ. Am I right? And so, no noise in the church. From now, if the priest is celebrating Mass, what do? You look at the priest and look at the altar. Am I right? Yeah, you can't be touching anybody, you can't be distracted. Because you are now matured in Christ. Am I right? All right. God bless you. Thank you. Otodulu Jesu. Otodulu Jesu. Ndi nne mama. Hey! Ndi nne mama. Mbano, ọ bụ maka ọmụ akwụ ebe a ka unu kpataje unu ji eme ya otu a. Oke, ka anyị hapụnụ nke ahụ apart. Ihe m ji kwuru ebe a wụ n'aha ndị nna. Unu menyemara last Sunday. Unu menyemara. So, anyị si na anyị bụ isi, unu sịrị unu bụ akpịrị. Akpịrị na isi ọ bụghị ofu ihe. So, enweghị onye ka ibe ya. Anyị na-eme competition. But ihe unu mere unu menyemara. And I say ka anyị unu ekele for what you did to us. Ndị nwoke kwekwutere m olu unu. Ndị nwoke, ọkwa ihe m hụrụ, ọkwa ihe unu hụrụ. Biko, udo dịrị onye ọbụla. Otodiri Jesu. Next Sunday, ka anyị ga Father get blessed in a special way. All our kids that graduated from
from the different programs we this year. So everybody, all of them, get a special time for Thanksgiving and blessing here. Next Sunday, because you bring all of them, they graduate both from nursery to college level programs. Todd Regis, any birthdays today? Well, it's my birthday today. So ndị ọzọ mụ na ha so join ya them. Ndị ọzọ unu ahụ na ya no ọ dị ka ụlọ ọma ga-ahụ na anya ma gbadakwa na basement o toriri Jesu biko agbasacha na anya gawa quickly na basement ga mee meeting anyị ma nwee refreshment onye ọla everybody here will be feeling ọnụ ọchị na stairs ndị na-abịa ha chọọchị today ọwụ ha anyị mere ha o toriri Jesu. Just quickly, can Father Pascal? Onoga Mano Father, he's been coming here on Esokali Dinebo Welabia. Father, thank you so much for coming. No? Thank you. And Apholom. Okay. Yeah. Okay. And the anniversaries. And when the Tataba anniversary, huh? Okay. Okay. Afom no Dr. Nna. Bonye gwala anyị nke a ọkaibe ọ next Sunday okay so maybe maka afọ m na this weekend bụ for the real men so Tony ka anyị na-ene anya yeah all right so biko ka anyị cheta na ya ụmụaka anyị niile graduate this year biko ka anyị kpọta nọ ha kpelu ha ebele ka anyị kpọta nọ ha kpelu ha ebele maka na every child needs prayers for direction from God. So ụmụaka niile ma ndị graduate na nursery ma ndị primary ma ndị mid school ma ndị high school ma ndị college ka anyị gbaa mbọ kpọta nọ ha a doctor na-emesa echeta type nye na the forum to remind ndị abịarọ tata ka ha nwee ike join anyị. Okay, so I gbasara ozugbo anyị agbadaba na basement ka anyị mee na ọsịsọ so the meeting will be very very quick. Onye nwe anyị na onye elu nọ ka Chukwu ji ike niile gọzie unu. No, 1 second, sorry. I kwesịrị ime benediction, sorry. Because that about Corpus Christi, but not just benediction, not adoration, benediction.
Okay, achọrọ m ịwụ ọnụ ngozi Corpus Christi, ga nọdụkwa na briefly. Salutaris. O salutaris hostia, queceli panis hostium, bella premum. You have given them bread from heaven. Let us pray. Lord Jesus Christ,
You gave us the Eucharist as the memorial of your suffering and death. May our worship of the sacrament of your body and blood help us to experience the salvation you want for us and the peace of the kingdom, where you live with the Father and the Holy Spirit, one God, forever and ever. Blessed be God,